of Food Science and Technology NIFST ngalaba East Central achịkọbago nnukwute ọgbakọ ebe ha nọ wee kpọkuo ndị ntorobịa ka ha banye n'iji sayensị na teknụzụ na-emepụta ụmụerimeri dị iche iche. Ya bụ amụma nke were ọnọdụ na Agriculture Hall nke Mahadum Nnamdi Azikiwe dị n'Awka bụ agba nke 10 n'ime usoro ya bụ nke a kpọrọ 10th Regional Food Science and Technology Summit (RIFST). Nnukwu ọgbakọ ahụ dọtara ndị nkụzi na mahadum tinyere ụmụ akwụkwọ ndị na-agụ Food Sciences and Technology na nnukwu na akwụkwọ dịgasị iche iche n'ime Anambra, Enugu na Ebonyi steeti bụ nke mebere ya bụ Anaka East Central nke otu ahụ. Amaka Chibuzo Okoye onye nta akụkọ anyị ji akụkọ a n'uju ka anyị sonyere ya. Nke nwere isiokwu dịka Sustainable Food and Nutrition Security in Nigeria, Challenges and Prospects. Isiokwu sokwu ya bụ Green Technologies in Food Processing for Sustainable Food Security as well as Improving Nutritional Security of Processed Foods. Ka ọ na-agbape ya bụ ọgbakọ mmụta ahụ ka onye nọ dịka Acting Vice Chancellor nke Mahadum Nnamdi Azikiwe University dị n'Awka bụ ọkammụta Joseph Ikechebelu kwuru na nchekwa nri bụ ihe kacha mkpa n'iji chekwaba ndụ ndị mmadụ, ma kwuo na ya bụ ọgbakọ bụ nke ga-enegara anya n'ihe gbasara nri nke a na-atụbata na obodo a bụ Nigeria. Onye Vice Chancellor onye kwuru okwu site n'aka ọkammụta Henry Obi Nwosu gwara ha na ya bụ ụlọ akwụkwọ bụ nke ntụgoro ntọala gbasara nchekwaba nri nakwa oke na ọrụ dịrị ha na obodo a, ma kwuo na o nwere obodo ọbụla ga-emepe ma esi n'obodo ọzọ na-atụbata nri n'ahịa. N'okwu mmepe ya ka onye chairman nke East Central Chapter nke mahadum ahụ bụ Dọkịta Oje Ikegwu onye nọchitere anya site na onye nkụzi Food and Science Technology nke ụlọ akwụkwọ Federal Polytechnic Oko bụ Dọkịta Mrs. Ijeoma Ezelu kwuru na ọgbakọ ahụ bụ nke ga-enye aka n'ineba anya n'ihe gbasara nchekwaba nri na otu esi akọpụtakwa ya ma mee ka nri dị nyafụnyafụ n'ahịa. N'aka nke ya ka Dọkịta Ndidi Nwuneli onye nọchitere anya ya bụ Chinedu Agbara gwakwara ndị bịara ọgbakọ mmụta ahụ na usoro nri na nchekwaba ya abụghịzi omenala mana ọ bụ ihe ụlọ mmepụta ga-enye aka. Ọkammụta Gregory Onwuka onye nke Michael Okpara University of Agriculture Umudike bụ onye nyere nkụzi nke isiokwu ya bụ Green Technologies in Food Processing for Sustainable Food Security kwuru na ya bụ nkwenye nke Green Technology n'ihe gbasara food processing nakwa nchekwaba bụ nke ga-eme ka enwee ezi nchekwa gbasara ihe oriri. Mgbe ọ na-etinye ọnụ ya ka onye chairman Local Organizing Committee nke ọgbakọ ahụ bụ ọkammụta James Obiegbunam kwuru na ha chọrọ ịgbanwe otu ndị mmadụ si eche ọ kachasị ihe ndị ọzọ ha na-eme ohere dịrị na food science nakwa teknọlọji ma kọwaa na ọ bụ ihe dị mkpa na a ga na-echekwaba nri. N'okwu ha dị iche iche ka onye final year student nke mahadum nke Nigeria Nsụka bụ Samuel Chimbokem nakwa ogbo ya nke si Enugu State University of Science and Technology ESUT bụ ụlọọma anya were nkwa na ha ga-ewere ihe ha mụtara na ọgbakọ ahụ tinye ya n'ọlụ. Ya bụ ọgbakọ ahụ bụ nke bịara na njedebe site na inye asambodo onyinye nkwanye ùgwù nyegara ọtụtụ ndị mmadụ mwepụtagoro onwe ha n'ezi ọlụ ha na-alụ n'ihe gbasara food safety nakwa sustainability.